Ma, good morning. Morning. Bruce. Ma, Ị ga-abịa akwụkwọ. ma agala m akwụkwọ. Ọ gịnị ma eji bata ọkwa n'ugbo? Mme okenye mere na skuulu. Gịnị mere na skuul? Mama m otu m si agwa gị ahụ ị ga-egbukwe m. Olee ihe mere nụ? Olee ihe m ga-eji gbuo nwa m? Gịnị ka ị ga-eme n'ụwa na nne ga-eji gbuo nwa ya? Ngwali zuru n'oshi. Mba. Ambrose gburu na mmadụ. Mba. Ebe onwe ihe i mere dị otu ahụ. Ngwa gwa m olee ihe mere nụ? Ma tụwala nwaanyị ime. Besi na n'iko e. Ambrose si mere gịnị? Mmụọ accident. N'ọwa accident Ambrose. Ee. Ya mgbe ọla nsị gị ga-gotere m ihe. Ị ga-aga na krọsara ụkwụ ụmụ nwaanyị. Mmụọ ya. Ọ bụrụ mgbe nsị gị gaa blọk rozi. Ị ga-aga gị krọswazi ụkwụ. Mmụọ blọk rozi. Olekwere mgbe? Mmụọ mgbe m gara skuul. Cynthia were ụkwụ ya nọchiere m ụzọ. Ntị Cynthia wepụ ụkwụ gị Cynthia ajụ. Cynthia wepụ ụkwụ gị Cynthia ajụ. Nsị Cynthia m ga-akrọs kwa ụkwụ gị Cynthia sị m krọs nwanne ya na ọ gbasa ya. M werezi iwe krọs ụkwụ Cynthia. Mgbe m krọs ya ka m chetazi ihe m gwara m na krọs ụkwụ nwaanyị adịrịla ime. Ma. Onye ahụ ihe mere nụ. Ee. Ya ihe ị kọrọ m na onye mere eme. Onye Sọsọ ya. Ee. Onweghị ọzọ soro. Onweghị ọzọ. Chibo.